Abia State 2027. No road, no person, no human being will accommodate that government task except Dr. Alex Oti. I see Dr. Alex Oti or nothing. Onye ọbụla pụtara Abia State na ọ na-abịa ụzọ election, onye a na-waste time, waste ego ya. Because I won't matter ihe ekwe ka onye a win election na Abia State. He is a good man. Everybody know about that man. But for second tenor, he's going there. Chichi atọgbugom. Even the last time ọ gafee Ngwa Road, ebu m ihe n'isi ebutu m ya na-asị ọ ya adịrị gị na mma. Iwu ka anyị si na-rejoice na-agbagharị hafụ ihe niile anyị na-eme n'ihi na anyị kwụnyere n'ọchịchị ya. O nyere anyị udo, o nyere anyị ọṅụ. Ọ batara bụ Alex Oti mee ka anyị male na cleanliness is godliness. Alex Oti mere ahịa ọfụ ọ dị oke. Si na ndị agbakwu ya n'azụ anyị si na eji ego emere gọvanọ Dr. Alex Chioma Oti campaign come 2027. Number 1 bụ na anyị nwere street light n'ahịa bifo. But na ndị na-ele ahịa Georges, School Road, others ha na-anọgide ọkwọ 7 o'clock. Anyị na-achụ ha achụ ha si n'ime ahịa la ha si n'ọwụ fọt ha azụ na ọkwa ahụ o tiri na-eme ha na-ama mgbe chi ji. Kenere m Alex Oti si na nke ọ na-eme n'obi anyị na-asụpọsụ n'ọṅụ. Ị ya na-eje eje na-abata abata enweghị ihe ga-eme gị ajọ mmadụ ama ahụ nata gị. He doesn't need like campaigning again now because masses will be there and vote for him. Make sure say he will go back there again and continue his tenure. Dịka Alex Oti na-achị anyị 8 years ya chi anyị ọchịchị ya dị anya mma. Tisi ọ batara ebe a onwe ihe dị ka imegbu mmadụ ma nwoke ma nwaanyị ma ị na-azụ ahịa 1 naira ma ịzụ ahịa 2 naira respect gị mere gịnị ọ dịrị gị udo dịrị anyị ọnwụ anyị o zuru oke n'ihi na onye a Alex Oti họpụtara wee nye ndị Ngwa Road ọ dị anyị mma. A liter of gas now is 2,000 naira, which is very bad. Economic, Nigeria now is very, very hard. Hungry everywhere. Currently now, anything in politics, apart from Oti, I don't want to vote again. Do I am here to Numbu at this country itself? If you don't dry back and have Tunumbu China do cha poor. Oh, now you Tunumbu, or I to go. Are you to go also? Masisala complain. And when you get ele bunda mad ega do na price do jerefa say hali lies or lies woman hand check your school children primary nursery kidnap or dosa la country is live president ele country ele mo dren ya it to be self oh nya wa wonya choka ga mezira this country everything are okay balance of manda Hausa manda Yoruba manda Igbo any la dey okay the president yani ndo ozo grawu government officials ele mo pray le rule ayewa le rule government so that government always go government. I want Peter Obi to go there. So I can't just stay. I don't know about St. Michael's GSM Market. I got by I joined the Madu. Iye Hana Twanya na 2027. Onye ga vote through na onye ha chọ ka ọ chịa Nigeria na 2027. Anyị ga-ajụkwa ha ka ọ dị na Aba ka ọchịchị Dr. Alex Oti, the executive governor of Abia State, si eme ha na Aba and ma ka ga-support kwa ma ọ kwado Alex Oti ka ọ nachite come 2027 na Abia State. Mgbe anyị ga-ajụcha ha gịnị nwa gị ga-afụ ihe ha nwere ike ịgwa anyị na asịsa a ga-enye anyị banyere ajụjụ niile anyị na-ajụ ha. Anyị ga-achụkwa ka afịa si aga ịghọtago anyị ma na ndị Igbo na-azụchi afịa ike mana nke anụnwa bụ sọsọ ndị na-azụ afịa GSM ihe niile gbasatara GSM ihe niile gbasatara ekwentị ma ọ laptọp ma ọ kọmputa ị ga-enweta ya ebe a so anyị banye nkịta anụnwa anyị ga-ajụfọ ka afịa si aga ma a na-azụkwa ọfụma ma nwere ihe ọzọ ha chọrọ ka ndị gọọmenti mere ha so mgbe anyị jụchara ha ha sacha anyị wetara gị ka ịma ka o si akpọta ka anyị jepịacha ọlụ daalụ sa ndewonu biko ka afa gị aha nwo Maazị Ifeanyi Okafor Favour from Arochukwu in Abia State. Okay, kedu ihe bụ na afịa anụnwa? Okay, I am the security chairman of Abia GSM, phone accessory and the gadget. Okay, gịnị ka ị nwere ike ịgwa anyị na-eme n'afịa anụnwa? Anyway, ahịa na-azọ nwa ogbenye onye nwe ka ọhịa bata na ya ọ wụrụ mmadụ. Ahịa wụ ahịa na-ebuli nwa ogbenye elu. Ahịa wụ onye bata gbotuo onwe ya ala. Ma ndị na-amụ amụ ma ndị na-azụ azụ ha enweta ihe ha chọrọ laa. Ahịa na-ebuli nwa ogbenye fat ka ọ wụ.
How long ka ibido zụwa afịa GSM? Anyway, I was here for more than 12 years. And I deal on phone screen, phone pass in a jaru phone, or a deal. They come a screen. Shop 133 St. Michael's Road, Abia, Abia State. Okay. Take us for intorobia na ebe anọ nwa agba mbọ ha na-eme ọfụma ka na ha na-eme ọfụma. Ụmụ intorobia na ohe na-agba mbọ na-eme ọfụma. Onye ka m kwuru okwu nkwu n'izi si that na ebe a bụ ebe na-ebuli nwa ogbenye. Ụfọdụ ha gba aka bịa buru odogwu taa, ụfọdụ arụchala ụlọ nụọ nwaanyị agba ezigbo moto eme ọfụma. So St. Mike Abia State gọọmenti wụ Dr. Alesi Chioma Oti na-enyekwanara anyị aka ịhụ na ya na-eme ebe a na-aga aga. Ọ gọvanọ na-akwado ụmụ ogbenye, gọvanọ na-ebuli ụmụ ogbenye, gọvanọ na-eme ka ọ dị mma dị na steeti ọ na-achị, nke onye ọbụla ahụkwanụ n'anya na-asụpọtụkwana ya na gọọmenti ya. Daalụ. Gịnị na gịnị ọzọ ka ọ dị ka Alex Oti nwere ike ime ịkwalitekwa afịa anụnwa ka ọ dị ka o si kwesị ịdị? Anyway, ya na-ele anya nụ bụ at least second term ya ka o nwee ike chọtara ya ebe anyị arụ anyị ezigbo ahịa ya bụ onye ọwụna ya dị affordable, at least nwoke ma nwaanyị enwee shop na-eme business emesi ike na ịwụkwa ndị Abịa hụrụ ya n'anya too much. I see Dr. Alesi Oti or nothing. Onye ọbụla pụta na Abia State si na ọ na-abịa ụzọ election, onye a na-waste time waste ego ya because anyị wụ mmadụ ahịa ekwe ka onye a win election na Abia State ya. Ọ ya chịsịcha onye ọbụla na-ewepụtakwanụ ka ọ chịa, onye a emekwa gịnị achịkwa ọfụma chisie ya ike. Ọ ya anyị na-ekwu, anyị na-akwado ya ọfụma kwụresi ike, enye 100% support si ya gawa n'ihu na Abia State kwụ ya n'azụ, si na GSM market St. Michael's kwụ ya n'azụ, si na ndị Aba kwụ ya n'azụ, ma ọ tụkwa na egwu anyị eji ego emeri ya campaign. Ọ ya anyị na-ekwu si ebe ọbụla ọ nọ na-anụ onu m, onye ọbụla na-anụ onu m ọnụ na abroad na Nigeria, anyị si na eji ego emere gọvanọ Dr. Alesi Chioma Oti campaign come 2027. Kedu ndụmọdụ ị nwere ike inye ụmụ ntorobịa Igbo na-agba mbọ ma ọ na-amara ebe ha ga-etinye isi gbasara ya ọgbụgba mbọ ha na-agba? Anyway, ndụmọdụ m enye ha wụrụ ọ na-adị mma onye pụta ụwa okporo ụzọ jụọ chi ya ebe o si pụta ụwa marakwana ihe o ya eme, because o nwere ndị ekere n'ụwa wụ aka ọrụ ka ya wụ ha rụọ abụrụ mmadụ, nwere ndị dewere ịzụ ahịa, nwere ndị dewere ịgụ akwụkwọ. Onye dị mma na ihe niile mmadụ na-eme n'ụwa bụ ịchọta ebe ihe akara aka gị si pụta ịmara ife esie ya, because ihe were onye bụ ịzụ ahịa mara jesi ya rụwa ọrụ aka, o nwere ike ọrụ aka ahụ ndị dị onwe ya arụta. Iwekwara onye wee ịgụ akwụkwọ mara si ya jee zụwa ahịa ọzọ ahịa ahụ ndị dị onwe ya azụta. Ekpere m na ndụmọdụ m bụ na onye ọwụra na-eme nke ọ na-eme mara ebe o si pụta ụwa, mara ihe akara ya na chi ya kwetere na ọ ya na-eme ya bụ na-eme ọ na-aga aga. Onye m na-ekwu. Daalụ. Ndewo. I'm watching best laptop. Laptop gị na-ele? Yes, I'm engineer. I specialize in laptop repairs, accessories, and other things. Okay. Since 2023, ruo kịta, ka arụ dị gị na business gị? My brother, it has been well now, you understand. Everything now is all to God. Akula water. So I thank God for life. That is the most important thing now. So, kedu ka ọchịchị Alex Oti dị gị n'arụ? My brother, the man is the best governor in Wado. For over 24 years now, Abia State government now, I will not teach Abia State now. Alex Oti is the only governor in Wado. You understand? As you can see now, you don't even need to ask anybody. Oti is a good man. Everybody know about that man. For second tenor, he's going there. So it's not about he doesn't need like campaigning again now, because the masses will be there and vote for him. Make sure say he could go back there again and continue his tenor, finish everything promised us as an Abia State. Okay, mana abịa n'ọchịchị Nigeria, kedu onye ga-akwado maka ọchịchị Nigeria? Nah, my brother, in fact, currently now, anything in politics, apart from Oti, I don't want to vote again. You understand? Even, okay, let's say I want P2B as my brother now, we go there. So, so I can't just stay. So, kedu ndụmọdụ ị ga-enye a young boy nọ na-abịa na-agba mbọ? The only money I will give them for them to go and learn something, find something doing. Education now is good, but if you cannot be able to furthermore in education, you go and learn something, skills. It's very important. Apart from skills, now I don't think I will be like this now. So I learn skills. I use my money and learn work, computer engineering. So now I can see my level now.
So any enable laptop in it, Yes, anything laptop, say on the that is my man. Him a keeper, Naba. Mbakam Nature. The man I try very, very good well. I love the man. Chuku goes there. Or the minute, or you better go down or what? I will ask them. You know, right, the moment about the very neat and calm. You think to both of one Naba, or the way, you can have or the okay. I love it, man, so much. On our table. On the table. Chuku goes there, and let's wait for us. You got to offer to 2027. Why? Chile, I got one now. All of them got to chat. And don't care. Oh, let's go to I got to yourself. All the chat. Munyachia, Munyachia. Otra. Munyachia, again. But the man only made a great job in Aba. Aba is a man. Aba is a tona. Egarabali, Media, I was a matric light everywhere. He's trying. Then free balls with AC. Chilling. Oh, Chineke. Chuku goes there. I let you. Neke, Nore, Nafo, Nankwo. Okay, but I've been in Nigeria. Nigeria digging out. I am one. Everywhere insecurity. Nde bis chiribu ayebu. I'm friend in this country. In Abia Bay, nde chiribu ayebu. Only got this country with NDC. P2B, NDC. Everywhere we go. NDC. Or P2B can show about 2027. Oh, I can need it. All APC nde bola everywhere security. Na Lagos, Calabar everywhere. Even able to say for now, all the too much. Here, nigga China, NDC. Over we go. NDC, thank you very much. Dalo. Afambu sunshine. Keka fasha azweba anu wine on yakita. Afeba na azofuma and then I go okay. As a makers were a good place. Person guy be has the phone. Yes, there's go phone and everything. My any le mere your lot on the phone. It is quite normal price. Everything he had in a phone. So everything I got for the makers. The makers were a good place. Even when they came as a phone. Give me the phone now. If it's both my phone, do okay. Now China phone, Osbo phone, the ma. Get your phone, get everything you need for your phone. Okay. Ageka economy in Nigeria she moon affect eba. Economy in Nigeria na think the no hard o. Me go will affect my business. Things are not move well because of the economy of Nigeria. Everything they had, even my fuel itself now, every costly, gas costly, and the diesel. A liter of gas now is 2,000 naira, which is very bad. Economic Nigeria now is very, very hard. Hungry everywhere. So people everywhere know, agro everywhere. Both Igakwa and North now, everywhere they kidnap everybody. They bushim everybody na North. Boko Haram. Mande Funani X-Men. So bandits. Nebu everybody na North, everywhere. Everything that they had in the country of Nigeria. So I am here to mega na this country itself. If you I drive back and have Turumbush na docha poor, can one night P2B self, oh, you are one night choke again, this country. Everything I do okay, they sitting, everything I know, balance off Manda Osa, Manda Yoruba, Mandibo. Any lad okay. Everybody I do okay, Mangere everywhere. You know what I need to for. Okay, man, Abia na state politics, na state government. Keka Abia state is a moon of. Let's go to number 1, 0.1. And it's Iriaka. When you want to let's go to na this governorship, even all the Pataga we short. We could use man this this Ochiche let's go to na one ya Wakama. We could use Ogazi na now let's go to. Oh yeah, the man I am now. Abia State no bonded 24 years. So let's go to Birabe deliver high. So and all you are now. And all your number 1. Who governors I am now well let's go. And the last vote got quite 2027. All you are no any governors or got pattern for so you for governorship no. All let's go to Kuonyama. O mezi guy. And the things of man Abia State. Even any person who want to reach Abia State so for clean. Let's go to Gaza on your once. So when anything we here draw will make an Abia State now. Let's go to zone you get everything. Don't allow John a chip here. Let's go to Nazonia once and for all. So I will Jagana, Abia State. Let's go to number 1. And one years old. Dalo. Yes, sir. Aro
adọrọ m mma as you can see ifu ezigbo hit na-eme m nọ n'obodo anyị onye nọ n'obodo fa lee ka hit si eme n'iru everyday suffering ife anyị ga-eme mmadụ ala anwụ ka ọkụ ngwa chekini anụ somebody ga-aga direct ga-abụrụ major general na nwunye ya request ya a ga-apụ bandits ndị nọ n'ime before a free the major general na nwunye ya retired major general everyday killing na obodo anyị nwanne ọ dị mma na ele ụdịrị ọchịchị Naijiria dị ife ọ dị mma ọ bụla Tinubu ama ife ọ kwesịrị ịlụrụ anyị as a president wụ nọmba 1 o nwere ike ọlụtuo onye ọzọ onye ndị makwere ife a na-alụ abakwa dị nyere anyị aka ka obodo anyị nwee ike dị mma chekini ya Congo lee ka Congo dị everywhere lee ndị Ghana n'ala Mali cheki ya ụmụ African countries Nigeria aka by far they are far better than us cheki ya ma ọ dị mma na enwe onye ife dị mma ala adịrọ mma n'arụ so Tinubu ya mara ife ọ ga-emere anyị then mana abịa na 2027 election ka onye ga-akwado na presidency nwanne abịala presidency otu anyị si afụ m ga-asịkwa ka nwanne anyị Peter Obi ọ bụla a ga-ekwenye ya ka ọ gawakwa ka anyị chenji to gọọmenti ka ama ka ọ ga-adị no so sometimes ọ na-eme life dụtụ asị ka onye ọzọ tara ya ka anyị ma onye a ọ ga-eme ọfụma ofu onye ga-anọdụ n'laghachi masisala complain enwe ife ị ga-eme ele-egbu ndị mmadụ ịga duru akpara isi dujere fa si ha liela isi ọlaisi ụmụ ha cheki ya school children ụmụ akwụkwọ praịmarị nọzịrị ekidnap ha dosa la country isili ibe president ele country ele eme ụdịrị ya a president ya na ndị ọzọ ga-awụ gọọmenti officials ele eme operate na-erule anyị wa na-erule gọọmenti esila ada gọọmenti na ọwa ezigbo gọọmenti na nwanne apụ na achọ m ebe jụọ m ajụ Tinubu ọ ga-eme ka iwe akpagasị m iwe nwere ike jụọ m ife ndị ọzọ ikwuo maka Alex Oti na nwanne ma agbagala Alex Oti mara ife ala alụ ọ wee ma anụwụla ọnọgo fụka masis si atọ afụfụ ife ọbaala ọchịchị ọ fụla agagharịcha afụla afụfụ kalị ndị Igbo na-ata afụ ife onye nwa sefere bega akwa Biafra ọ chọkwa aka Biafra abịa bikos ọ mara anyị na-ata afụ so onye nwara enweta the opportunity ba isi ka ya mee 1 or 2 ọ mara ebe ahụ permanent seat ya but at least for this main time ka ya mee 1 or 2 correct to some things so that ya loda ndị mmadụ ekuru tupu ume ezigbo gọvanọ ka ọ bụ na onye ọbụla dị ya bịa sị ya ga ọbụla ga-enye opportunity ka ọ chịa anyị like more 20 years ọ ga-adịkwa mma ehenụ na other countries na-eme ya ime ọfụma ha arapụghịla oche so ọ bụrụ ya Alex Oti na-agbalị anyị na-atara anyị nwanne daalụ ka ọ gbalị ka na agara ya ga-achọ tigide o kwesịrị tigide onwe mbike ga-agwụ ya ọgbatuo otu onye dị ya mma ịghọtara ọ ga-anọgide ọchịcha oti nwanne ya tia oti forever na ọnwa maka iji nwozu ya ọzọ ọwụwa na oti ka eji mana ka maka presidency ka onye ifili n'ọnya bụ ịga achị Naijiria ọfụma na nke prezidenti ahụ nke m amabeghị ọnwụ nna anyị Tinubu ọ ga-arịtugodu ọrịtukwa onye ọzọ ọchị aka maazị eko ya ngesi mana ka onye ga-ala ka ife otu Tinubu Peter Obi Atiku ka m votu Peter Obi ka emi ga-eji votu Peter Obi ọ ga-emekwa ọfụma mgbe ọ chịrị ọchịchị gọvanọ na Anambra o mere ọfụma so m ga-achọ ka m votu ya bikọs ọ ga-eme ọfụma so ịchọ kịta nọ abịa na Abia steeti oti abịa na national Tinubu abịa national Peter Obi active kemgbe ị ga-enwe voters card mbọchị one ọkụ ịba na ọ fọrọ obere kịta nụ emechie irejista for voters card just 2 weeks ebe a na-enweta ndị voters card ị ga-ajụ na-ese na ị ga-ajụ ndị mmadụ ebe a ga-enweta voters card mụ abụrụ m onye Abia steeti esi m Enugu bịa mana o zoghị ezo enwechara INEC ọfịs ebe ndị ọzọ so enweta voters card kịta ka onye ga-atụnyere n'Abia steeti otu na onye ọzọ otu ka onye ga-evotu na presidency Peter Obi na maka gị ọ ya nwere kapasiti eche Naijiria ọha Tinubu enwere kapasiti eche obodo a enwere kapasiti atọ ọjọọ si ego ka ha ji na-azụrụ onwe ha na-aba ebe ahụ
This is Ngwa Road Market, known as Ahia Ohoro. So, kedu ihe bụ tu ahịa anọ? Yeah, I'm the chairman of this market, Chief Monachiso Ejim. So, kedu ihe gịnị na gịnị ka ị nwere ike ịgwa anyị gbasara ahịa? Yes, I don't even have anything to tell you again because as you can see, as we are coming, you see how people are rejoicing. The righteous is on throne. People rejoice because my governor is a righteous man, and the Abia State in general are rejoicing. And as you can see, as the chairman of the market, the people are rejoicing. You can witness that by yourself. You saw it by yourself. So people are rejoicing because just quite from some few days, we are trying to dualize this place to make it that floor so that people will have a normal place to trade. People will do their normal business in a good environment. And that is why we dualize that road. So, and we are still doing more. We are still doing more because our governor is a Tokunaju governor. So therefore, the people he placed in the various markets in Abia State, we are also a Tokunaju chairman. And we are going to do it and get it right, in as much as a good governor have returned to Abia State. So he's giving us the dividends in democracy. And we are also going to give our people, the market people, a dividends in democracy. And as you can see, there is a little showers of rain, and people are giving us umbrella. If I'm a bad man, they cannot give it. Their securities is assured. Everything about them is sure. And that is why you see they are rejoicing. It's not by our power. What do you have to tell the Abians concerning Abia State in 2027? Yeah. What I am telling them, Abia State 2027, no road, no person, no human being will accommodate that government house except Dr. Alex Oti. Because this is first time in history we are witnessing the dividends in democracy. And that is why you can see my people are rejoicing. They are happy because Ngwa Road, the governor have shown us the dividends in democracy. Till we continue 2027, we are going to return him. Because no road, no any other person will accommodate that place except Dr. Alex Oti. Because he has shown us the love in Abia State. Okay, what is your advice to the Abians and to the market people in Ngwa Road? Let us keep it on. Let us bring back Alex Oti in 2027. Because Alex Oti have shown the people of Abia a love, a dividends in democracy. And that is why I stand firm to declare that in as much as Ngwa Road Market is concerned, they have already endorsed Dr. Alex Oti for 2027. And I am advising people, let them go and get their PVC. We are going to vote those people out to make sure that Dr. Alex Oti will return him unopposed 2027. So Dr. Alex Oti or? Dr. Alex Oti or nothing. Thank you so much, sir. Thank you. God bless you, sir. Thank you. Can you wadikiku maka Governor Abia State? Governor Abia State emeela mụnụ basi tama bụrụ onye dị ndụ site na amara Chineke. Oti onye ọlụ nwere ụgwọ ọma, onye ọlụ nwere ụgwọ ọma, oti onye ọlụ nwere ụgwọ Chukwu ga-akwụ ụgwọ oti onye ọlụ. Onye ọlụ Chukwu ga-akwụ oti onye ọlụ. Chukwu. Thank you. Okay, Wefia. This is Ngwa Road Market supporting Dr. Alex Oti in 2027. So this is what happens when the government has the backup of the people.
anyị na-ekele unu daalụ n'afọ 2027 Oti, you must be in that seat. No Oti, no other governor. He must be in that seat. Lẹ́nu wa kọ́ra bẹ́ẹ̀ mara mma our able chairman. Ọ̀wé gbọ́ onye ọ̀sán náà bụkwa fún wa wọ́ọ̀tọ́ na research. Ka Chineke jiri chọọ anyị mma. Hell, onye isi ana m ekele gị. Ịkwụ ọtọ na ihe niile ị na-eme. Ịkwụ ọtọ na aka ọrụ ị na-arụ n'Abia steeti a. Ịkwụ ọtọ na ala ngwara ọta. Ị mere ka ọkụ na-enwu. Ị mere ka ụzọ ime ahịa wụrụ ya na-ekpota ya dị ụcha. A na-agwakọta na-egbo ya. My chair, ịkwụ ọtọ na-eziokwu okwu gị kwụ ọtọ. Ị na-eme kwụ ọtọ. Ndị na-azị aha ọ bụrụ maka ndị food stuff sị na gọvanọ ya ga-akwawa ụra. Ya kwawa ụra ma ọ bụghị oti it's nothing. Ma ọ bụghị oti vote adịghị. Oti gawa ebe ọzọ hafụzie ndị food stuff na ikwu ya n'azụ. Okay, gịnị na gịnị bụ ndụmọdụ ị nwere ike inye ndị foodstuff ị na-achị banyere mbinye aka 2027? Ndị foodstuff bụ ndị ejigoro ndụmọdụ sọ ha na-atụ egwu Chineke ha na-emekwa obe na gọọmenti ebe ndị genuine levy gọọmenti butere ha na-atị aka hụ na ọ gara ọfụma. That man that have continued to give us dividends in democracy in Abia State, we will never leave him. Ngwa Road Market belongs to him. No any other party, no any other man. I called him Toknadu governor. I called him Ekweme governor. I called him a governor that has the charisma of leadership. People are rejoicing because a good leader is on throne. When the bad leader is on throne, people will be crying. And today, none of them in Ngwa Road Market is crying. We are happy, we are jubilating. We are going to return him 2027. Thank you and God bless you. Governor anyị mbụ Dr. Chioma Alex Oti mbụ onye na-ele anya n'ihi ma na-egwepụta ndị yere ebe na-eso eme ihe ka ọ dị mma. Osisi o nyere anyị a man nọ n'ime ahịa Ngwa Road Market na-azụ ahịa. Anyị ahụ ihe dị iche mburu ibu because of Alex Oti mbụ Chioma ndị Abia. Ọ dị mkpụmkpụ na-eme ire nnukwute mmadụ nke m ọwụ edimkpa na-eme ihe ziri ezi so ndị niile nso ya na-arụ ọrụ na-eme ihe ziri ezi. Our chairman batara n'ime ahịa Ngwa Road Market tinye ọkụ emezi even yourself otu a today ndị anyị mere clean up everywhere and very neat. Onwedị ihe ọbụla ị na-aga n'ime ahịa na ya dịka ị na-aga ala eze anyị na-asọ ọkwa ọtọ dịka Alex Oti na-achị anyị 8 years ma ọ ga-achị ma ọkwa ọtọ ga-achị anyị 8 years ya chi anyị ọchịchị ya dị anyị mma. Daalụ. Thank you sir. Ana m ere ọkịrịka na main road ya. Okay, ke ka Ngwa Road Market dị? Ọ bụ ihe eji ọ na-ekwu ọ ya mere otu ewe anyị ji hapụ ihe anyị na-eme na-eso ya n'ihi anyị kwụ ya n'azụ maka ọchịchị ya mere gịnị ọ dị anyị mma since ọ batara ebe a o nweghị ihe dịka imegbu mmadụ ma nwoke ma nwaanyị ma ị na-azụ ahịa 1 naira ma ịzụ ahịa 2 naira respect gị mere gịnị ọ dịịra gị udo dịịra anyị ọnwụ anyị mere gịnị o zuru oke n'ihi na onye a Alex Oti họpụtara wee nye ndị Ngwa Road ọ dị anyị mma ọgọdị na a ga-eme ya point ọzọ ebe ọbụla ọ nọ anyị na-ekpe ekpere na ọchịchị ya na anyị ga-abụ ndị mere gịnị nọkwa n'okpuru ya n'ihi ọchịchị ọ chịrị anyị obi dị anyị mma ihu ka anyị si na rejoice na-agbagharị hafụ ihe niile anyị na-eme n'ihi na anyị kwụnyere n'ọchịchị ya o nyere anyị udo o nyere anyị ọṅụ ị na-anọkwa n'ahịa ụjọ atọ gị ma nke eme ma nke when you come you relax even Chineji ọ dịka ụtụtụ enwekwa na-asị ngwaahịa m efuole ka emekwele nka ka eme nka ka eme nka kemgbe ọkwụ ọtọ a dịka anyị na-akpọ ya batara udo mere gịnị ọ dị n'ahịa ọhụrụ a so anyị na-ekele Alex Oti n'ihi na chairman dị otu a o nyere anyị we are proud of him. Ọchịchị ya atọgbugo m even the last time ọ gafee Ngwa Road ebu m ihe n'isi ebutu m ya na-asị ọ ya adịrị gị na mma ị ya na-eje eje na-abata abata enweghị ihe ga-eme gị ajọ mmadụ ama ahụ nata gị. Alex Oti aka na-ekwu nke ọ na-eme omekwa ọzọ wee were agịdịgbo nwoke anya anyị ọ na-eme Igbo na-ekwu okwu ha sị na okwu gị kwụkasị ga ịfọ na chairman anyị kwụkasị ga okwu ya kwụ ọtọ ọ ya adịrị gị na mma ma ichetakwa na ọgwụ ụmụ ogbenye nọ n'ime ahịa ọhụrụ a ka ị wekwara maka na ndị toro ogologo ka anyị nwa obi anyị na-asa mbala anyị ahụ emegide mma itoro ogologo etonu m ezigbo ogologo ana nkara ọgụ nwa m
so etu ọ dị kịta ama m na ọ ya eneta anyị maka a na-akpa ahịa anyị ahịa ihe ofe anyị enwere ego but we bless God we are happy nya kenere m elesi otu si ya na ihe o kwuru na nke ọ na-eme n'obi anyị na spọsụ n'ọṅụ anyị ka na-ekwukwu ya o weta agịdịgba wee chairman nye anyị ma na ọ ga-adịrịrị anyị na mma nna anyị ukwu ọ ga-adịkwuru gị na mma enụ nwaanyị ji gị ji ihe ọkwa etu a ka ihe ejigidekwa anyị nwa ka chi anyị nara otuto n'ọbụchi n'aha Jizọs. isi elesi oti batara n'ọchịchị anyị bụrụ ihe dị iche nchọt because everywhere ibe niile dị ka ọ na-adị every lapidated everywhere so beti ọ batara bụ elesi oti mee ka anyị mali na cleanliness is godliness o mere ka anyị mali na idewe ebe gị ọcha na ọ ya gabara gị ọsọ so elesi oti mere ahịa ọfụ ọ dị oke. Okay, kedu maka ndị ọchịchị o tinye n'ahịa ọfụ? Ebe ahụ bụ ebe kacha mkpa maka na mụ na-eme expect ka ijụọ m that side maka na ọwa aka mere nkwa ji kwụọ elesi oti a nọrọ n'ụmụ ahịa na-emezi ahịa ọfụ n'ọwụ ndị ahụ o tinyere ebe akwụkwọ n'aka mere ka nkwa kwụọ sinsi m bịara n'ahịa ọfụ sinsi m batara n'ahịa ọfụ a ahụrụ m ihe dị iche n'aka ya. Nọmba 1 bụ na anyị enwere street light n'ahịa before enwere ihe dị ka ọkụ but na ndị na-ele ahịa Georges School Road Adazi ha na-anọgide ọkwọ 7 o'clock and anyị na-achụ ha achụ mụa na-anọgide ọkwọ 7 o'clock na-achụzi ya nwere anya na-achụ ha ha si n'ime ahịa la ha si n'ọwụ fọtụ ha n'ọwụ chairman anyị kọsụrụ ya njọ ka e mere chairman ji kọsụ a sị na ọkwa ahụ o tiri na-eme ha na-ama mgbe chi ji onye ọbụla kwụsie ike n'ebe ọ nọ nyere ya anyị aka ka elesi oti ba 2027 because ebe ahụ bụ ebe anyị nọ ọ bụrụ na elesi oti ba 2027 anyị ga-ahụ ihe dị mma karịa nke a and chairman anyị bụ ọkwa ọtọ na-agwa anyị na ọ bụrụ na elesi oti ba 2027 na anyị ga-ahụ ihe karịrị nke ọ bụ ihe ọkwa ọtọ na-agwa anyị and they believe me because it's my friend, it's my good friend, they believe me and ama m na ihe o kwuru n'eziokwu and ana m ahụkwana ya so ndụmọdụ m ga-enye ha bụ ihe m gwara gị na. Daalụ.